Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'ọrụ Ifite maọbụ ịkpọọ m Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ how to defeat wickedness of man. I'm here to tell you that we are living in a competitive world. Or some people will call it the wicked world. They tell you, that in this world we are living in competition. Owabu, Aga. Yes. Survival of the fittest. Ihe m na-achọ ka nkọwala gị bụ na ndị Igbo na-atụ ilu. One Igbo adage says, and I quote, onye alachara ọnụ ya ụgụrụ alachara ya. Meaning, na onye chi na-azọ na-azọ onwe ya. That they just mean the same thing. You know what I mean, Obuna? You do the needful by yourself. How quote the Bible? I can't take a sick lay God and answer or say, work out your salvation with fear and trembling. Wherever name majiji. Well, zo here basalo. Nwere onwe. Ihe na achọ ka nkọwala gị bụ anyị nọ n'ụwa agha. Maka ihe etu isi kwado si na etu ụwa gị ga-adịrị gị ka ọ ga-adịrị gị. Manụkwa na ebe ọ bụ na anyị nọ n'agha agbara aka achị ihe na-ata alụ. This road was in that he who does not plan is planning to fail, because whenever there is war, for you to win that war, you have to get prepared to outsmart your opponent. Here and there we have never had. So go on working under the influence of my voice right now. Rejoice, because you are blessed. I get seen a message at all to the mother nabo. I get stay no qua. Make all to the mother. George Abawuro. Kena knows the Anatosia. It is a lie, Naja, Anatu, Ronwa. Age of the night, I join National one can I get it. In Conwa December, I got Chicotia. Oh, we don't know Bossy Pass on Conwa, whereby I know Bossy Campo, January 1st. Didn't necessarily Naja, why you want Chicotia and January 1st. Yes. I got Chicotaja. Na Hamadu. This auto to Ejego in the temple, Chuaja, call for Kupi openings in the Venezuela all over the world. The friends of the temple, the children of the temple, the members of the Restoration Evangelical Mission and Consecrated Group. To a Kaisi Mayo Bashobana. Yes. Upon I to charge. I met Sarakasu one natural quad, Macanaja Carriero. Abuno when I do in an Ankuzia Mobile Choka Balafa, Millennium, Mobile Chorizo in them Naja. Chat yam na WhatsApp 0805 7837 672. I repeat 0805 7837 672. Now on the screen you have numbers in them. Now let's dive into today's lecture. I'm not too long, but pay attention. Your life will never remain the same. I got talking about because what you don't know remains a mystery to you. And I always urge you to strive for what is noble. If you are knowledgeable, you will master. If you lack knowledge, you remain a slave. That has been my slogan. Now, let's proceed. This world we are seeing is full of competition. You know why? It's all about survival of the fittest. Olden days, well, as you don't know, and I seen a patient dog eat the fattest bone. Okay, we are in jet age.
Yes. In this jet age, the smartest dog eat the fattest bone. If you are a patient dog, waiting patiently for the fattest bone, you will go hungry. The smartest dog will finish the whole bone and nothing will be there for you. Can I but at you sooner? Also, in the world we are living today, a lot is going on. This world we are seeing, because the Chukwu they gave man the freedom to choose ma or window. Because of what is in man, greediness. Let me tell you about man. I've told you man comprises two as components. The first component of man is the spiritual you, which is the core you. Then there was the second you, who is the vessel. The spiritual you, in order to be earthbound, with the flesh. And the flesh now look on with the intellectual brain, the frontal brain. Why the spirit works with the back brain, the spiritual brain. The problem of today's man is because man over cultivation of the intellect. Buwen do anuaro, over cultivation of the intellect. What it simply means is that the vessel, your flesh, will be the one leading the core you, thereby suppressing the spiritual you. And what the spiritual you is suppressed, the intuition faculty, the intuition perception, the inner you, that tiny voice that used to talk to you, will cease because it's overwhelmed, overburdened by overcultivation of the intellect. Therefore, it will weaken the spiritual you. Yes. The dominance of the overcultivation of the intellect will dominate and be ruling you. Therefore, you suppress God the spiritual you to the barest meaning. Now, if he was your gabo, only one idea, the working cups. The real you is no longer there. The spirit, the spirit you have the capacity to do the will of God. Because the spiritual you originated and emanated from the spiritual realm. So you have this spark. But if you suppress the spiritual you and allow the flesh, the vessel, to lead via overcultivation of the intellect, all the kind of sin more the flesh, the urge to satisfy the desires of the flesh will be dominating. And then the spiritual you is dying. Because the spiritual you is supposed to be the lead. Because spiritual you is not selfish. You will balance it. But when you allow over cultivation of intellect, believe in me, you are a carnal man. And the carnalness in us is greedy. You remember the movement of the spermatozoa. They fight for survival. The smartest, they eat each other. The smartest one survive. It's jungle. So that is the physical experience of who man is. So in every human being, every man has the wickedness in him. Every man has it. But if the spiritual you is the one so active in your life, because you live more of the spiritual you, is very active and dominance. The spiritual you will suppress the physical you, that is the vessel. Now, the wickedness in you will be suppressed. Then the spiritual you will be leading. All you have the spirit may lead you. All you have the way you see things. You are different. No,
anụ arụ na-edu. Maka na onye anụ arụ na-edu bụ a carnal person, onye nwụrụ anwụ na-aga ije. Ihe ọ dị ready ime bụ the instincts of the flesh, the desires of the flesh. And the desires of the flesh is full of wickedness and self-centered. The desire of the flesh is to dominate, to conquer, to oppress. Some of us are quarter. Is a man. Yes. Ụfọdụ ga-asị, maybe you have had this kind of adage. They say, na agwọ n'oyibi owepụ, na agwọ enori ibi ya adara ebe ọ bụ eziokwu. This is the adage people they use well justify their evil longing. But I can tell you, na agwọ I can actually know ihe ndị ọzọ except agwọ ibi ya ma gbuo. So, but they are saying that to justify their evil and wickedness. The wickedness of man made man to be so greedy that always is self-centered. Remember, it did not start today. The wickedness, envy, and jealousy started from time immemorial. Remember the story of Cain and Abel. Abel is more successful. Abel is more of spiritual. But Abel, Chulaja, Chukunaraja, one year workable Cain became angry and murdered him. It's not today that the man will be done befa because of envy and jealousy. But can they say in God and also remember the story of Jesus, the Messiah of the Jewish people, when he came, according to that allegorical story in the Bible. Agwaranye na ndị Pharisees na ndị Sadducees na negaranya ndị ndu became apprehensive, became angry because of envy, jealous, and greed. They conspired against their Messiah, against their liberator. They gang up against him, and eventually they murdered him. They run a lot of campaign against him in order to damage his image. This is a man, as we are told in the Bible, that fed 5,000 men, excluding children and women. Me and you know that women and children will be more in number. This man is a man that we are told that is going about doing good. They murdered. Even Herod asked them, my brothers, you know it's compulsory that I, the Herod, we release a prisoner for you people this festive period. And they now ask them, who do you want me to release? I have two of your brothers in the prison, Barabbas, the criminal, and the Messiah, Jesus. They shouted in louded voice, leave Barabbas, leave Barabbas. And then Barabbas was released. They shouted, crucify him, crucify him. That is what gave the Herod opportunity to allow these people, his enemy, to murder him. Murdering Jesus is a dastardly act, a murder, a pure murder, out of wickedness. I can tell you that that wickedness of those yesteryears is still on the rise. Tell me exactly what Jesus did to them. They murdered him out of jealousy and envy. Now, what do you, and this is a man that has been going about doing good, providing for them. What do you think that those people will do you if they can do such a wickedness to their master, to their Messiah? What of you, or another ordinary man? My brother, my sister, we are living in a wicked world where evil men try to dominate.
and you cannot fold your arms while waiting for your enemies to slaughter you. Ihe ọbụla nwere the rules. If you want to deal with criminal elements, with the guns, deal with them in their own coin. Enwere ihe onye na-asara ụkwụ onye ụgwọ olugeru ọ ya na that is Igbo adage. You pay everybody in his own coin. Another Igbo adage says, and I quote, n'ogbu mma na-esi na mma ana, n'ọgba egbe na-esi na egbe ana. Early morning today, we wake up. We heard that the Americans came and strike some bandits, hoodlums, their hideouts, as they are planning for future attacks. What I want to take there is this. Did you see that the Americans, for them to smoke those bandits out, they did not go inside and begin to pray for bandits to repent? My brother, my sister, those were prayers for your enemies to repent. They will never repent. You take the bull by the horn. If somebody is using gun to torment your life, what you need to fight the person is the same measure. Are you not seeing these politicians? They know a lot of men under the world are there to attack them with guns. Therefore, they will arm their people, the security agents, with arms to follow them, so that whenever those criminals, bandits, attack them, those their bodyguard with arms will respond. Ebuna funde battle, or fire for fire. So what I'm saying, not under the effect of my voice right now, you know that a lot of wicked people are there out there waiting for your downfall, castigating you, doing all manners of things to pull you down, hypnotizing you, casting spell on you, going to negative Biblians or spiritualists to do negative work against you. Do you know whom they are sending to execute those negative work? They will go and engage negative vibrations, negative spirits, evil spirits, to go and do damages, to go and do evil work against your family, against your life, against your business. They know these people that want your downfall, they did not go to house and begin to pray for your downfall. Prayer can only work when you are interceding, praying for good things to come. But it's not when people are recruiting evil men, recruiting bad boys to go and attack you, sending them spiritually, and you keep mute. No, what you will do is that send good ones, good spirits that you will arm, because more spiritual warfare. Those people that some people will still go after you this Xmas. Some people will use that money you gave them in the village to go after you in the native place, saying, Osi America, Osi Lagos, Osi Abuja, but look at 20,000, as if no one will 20,000. That money you gave them, some of them will be greedy. Some of them guys, will do less. Nina Benz, about 10,000, about 20,000, as if no one will, yeah. Admache Wagonoga email where you keep because of only the greed. So, Obruna, Nema, Neogwana and walk, mortgage, guy in your way you go beyond your evil spirit. Can be after you, after your finances, after your life.
So gụnwa kwesịrị imekwa igobikwa ndị adị afụ anya, maka na ndị ogobiri bụ ndị adị afụ anya. Ihe ị ga-egobikwa bụ ndị adị afụkwa anya, bụkwa ụmụ mmụọ ndị na-alụ ezigbo ọrụ, ndị ga-akwadokwa n'ụdị ha si kwado. Ebu na-ewe fụ ndị kwa atụrụ. Nwachukwu ịgbazi na nkịtị. Many have died, many have gone, because ndị ilo gị na-akwado na-ese ndị ọjọọ n'ụdị evil spirit against you. Gụnwa na onwe gị na na-ekpe ekpere. Ekpere dịkwa mma, mana ekpere nwere ihe ọ na-alụ. Ifụrụ ka America si wee respond to bandits. Did they pray? Or pray? Kịta abụ oge ebulu ji afụ ndị kwa atụrụ. You match them by fire, but for fire. Ifụrụ ya, to dislodge them, to disable them. Now, gụnwa na onwe gị Nwachukwu, ese nwere onye ntabiri omeji ọga, o nwere onye na-ewere gị iwe, o nwere onye alaikọrọ niile ekume. Ọnya kpatalụ na ala Igbo na anyị ma na-enwere ụzọ ihe na-abụ ka a na-emeji, ọ bụrụ na ahụrụ ya ahụ esie ya esie. Ihe akwado ndị nna ji fụrụ adị agbata ha n'ọsọ arụ ka a na-akado ha. O nwere mgbe m na-eme ka gị, mgbe eriri m eri n'oke ọbịa, mana o nwere ndị na-atụ ụjọ too much ka ndị ụka, maka na ha che na ọba ịgbarụ village ọsọ ka ha ga-eji na free. My brother, my sister, is not true. These people has a way of hypnotizing you. Even when you are in America, you'll be useless. Even when you are in Port Harcourt, refuses to come home for 5 years, they can still project you and hypnotize you there. So he kwesịrị ime bụ ịkatakwa ahụ n'ụdị a ha si kata ahụ. Ha duru ndị ọjọọ na-abịa, gị nwee durukwa ndị ọma na-echekwa onwe gị. Ọnya kpatara eji wee ka ọrụ ekere na temple. Anyị nwere ụmụ mmụọ ndị na-arụ ọrụ dị iche iche. Enwere ụmụ mmụọ na temple ndị ọrụ ha bụ sọ ọrụ ọma. Enwere ndị ọrụ ha bụ sọ ọrụ ọma. Nwee ndị ọrụ ha bụ ihe a na-alụ owu protection. Ị ga-azụ onwe gị, onye Chigbo na-azụ onwe ya. Ime efe odu aka gị, onye alachara ọnụ ụgụrụ alacharịa. Enwere mmụọ a na-akụ mbamba for protection. Ị ga-azụrịrị onwe gị. Ọbịa egbu ga-egbu onwe ya, abụrụ ajọ ọgwụ. You must do what you are expected of you to do in order to protect yourself. Ana m achọ ịgwa ka mmadụ ga-amagoro nga sị gị na onye bụ onye ilo gị chọrọ ya downfall wee je recruit ndị ọjọọ na mmụọ. Maka mgbe ahụ o jekwuru the bad spiritualist, mgbe ahụ o jekwuru bad dibia, mgbe ahụ o jekwuru ajọ mmadụ chee ajọ ihe, go ebie ya n'ọlụ, nye ya ego ka o puluo gị down. O goro gị ajọ spirits, o goro gị ajọ mmụọ. So for gị to succeed, ị na-edikwa ka ị nwekwa ndị ezigbo mmụọ ị ga-akpọkwa, ndị ga-anọkwa na watch over you, na watch ya back. Esikwana na onwere onye imejọrọ, maka ọnwụgwọ ọtụtụ ndị mmadụ nwụrụ carelessly. Ndị Igbo na-atụ ilu si na onye na-akpa na be dibịa ada anwụgbo, maka na onye ilo gị ndị ọ ga-eje sende abụrụ mmụọ ọma. Mmụọ ka ọ ga-esendị, mana ọ ga-esendị mmụọ ọjọọ, because na ọgụ a na-anụ na mmụọ ka a na-anụ ya. Ọ ga-ebu ụzọ hypnotize ya gị. Ọ bụgo na onwere ihe gị oji, ọ ya eweta ad image representịrị gị asị na ọgụnwa wee manipulate ya, wee hypnotize ya. Ọ bụrụzie na gị nwa na ebe ị nọ na ya vibration adịrọ strong, o penetrate ya gị. Ọnya kpatara mmadụ ga-eji wee nwee altar that speaks for you. Ọnya kpatara ndị mmadụ ji ama mmụọ. Ọnya kpatara ndị mmadụ ji protect onwe ha. Ihe protect riri onwe, because ka ịma nke mara nke ọzọ ka mmadụ ga ịbụ onye Naijiria, o nwere ike ịmara uru ọ bara na ndị politicians ga-enwegasị amen ndị na-aga ede ha. Mana those ndị amen na-aga ede ndị politicians are good ones. Their primary work is to protect the oga. You got that? So in order for that politician to come and celebrate with people and go back safely, or employ those services of those good men, they were arms, it will protect you against men of underworld. To Nwachukwu ga-esi wee engage the services of
ụmụ mmụọ kwa ndị na-alụ ezigbo ọrụ ndị dịkwa arms na mmụọ ka ọ ga-abụ ndị ajọ mmadụ ga ndị ilo ga send ya that fireworks ndị nke ga-respond ọha ebu na afọ ndị kpa atụrụ. So mgbe ị gbara onwe gị aka si na onwere onye tabiri onwe die omejie, my brother my sister, ya nkwo wifere. Yes, what you don't know remains a mystery to you and not to all. Ọ bụrụ ego dị mmadụ kpatara bụ isiokwu na one ka isi ebutere. Ndị ilo gị aga na-eme gị ndị amoosu ihe a na-emere gị akpa asịsa. Onye a bụ onye ajọ mmadụ a nwere ike ije gwọ ọgwụ. Ihe ọ na-agwọ ọgwụ bụ o ruo ebe ahụ onye chọwa ngwere. Ka nkọwara otu ụfọdụ n'ime ha si arụ ya. O nwere ka onye chọwa ya ngwere ma ọ bụ ihe ọzọ, mana o nwere ka use karịa ngwere na ebe iwu nwoke onye chọọ oketikpo represent ya ebe ya afa gị. O ruzie ọchịfe ya aka azụ na bido taa na ya na-achịfe ya aka azụ na aga nwe Ifeanyị Okoke atụka nna ama onwe onye afọ ya bụ Ifeanyị iwe wena gị na atụka nna ama ọ sị na aga nwe Ifeanyị Okeke na taa ka ọ na-achịfe gị aka azụ na ịma akụtazi ihe ị na-eri. Ọ na-ekwubi okwu na-ehipụta na isi gị. So ọ bụzie na ị nwere mmụọ kwudoro gị na-agbarụ gị ọgụ na wọchị ya back ga nullify those things because you need the weak in vibration o penetrate ya. Ọnya kpatara na onye ma ihe ọ na-eme, ọnya kpatara eji akụ mmụọ mbamba. Yes, na temple anyị nwere mmụọ anyị na-akpụ ihe eji na nchewu ọ arụsị a na-akụ mbamba. Akụkọ m akụkọ etu mmadụ si wee maa m aka. I was just an ordinary person na-emere onwe m ọdịnala nke m. Atụmaachọ okwu nwere onye mmasị na ntabiri o mechie. Mana when I was in Abuja n'ihe nkwa, yes, n'ihe nkwa, so somebody wee sị gịnị wee sị m gịnị na-ese ihe na-ese wụ na ọbịa conspire with onye mụ na ya na-azụ my property because na onye a kwere nkwa nke ma ọ bụ nke ọzọ. Ọ bezie na court wee na-azọ na-testify na-akwụdoziri the person nwere ezi ala m na onye a bụrụkwanụ onwere ihe gbasara na the case. Finally ọ pụtazi outside the court wee sị m na ma maka onye ya bụ na ihe nye m 7 days. Mgbe dị ozi a gbasara na ogbo maka onye a na-atụ egwu, many have gone n'aka ya, onye a na-atụ egwu. Ọ sị m ma maka onye ya bụ na onye wabụta iwu ya nye m 7 days. Kwucha ihe a aka m dị ọcha mana agbọrọ m nkịtị nọọsụ osisi nọ na-agha egbu ebe nkịtị nnata ụlọ ịkụsachara na be nna m. One of my brother wee sị m mụ na ebe m meje tụ aka si wee je kụọ alụsị mba ihe eji na nchegbu ya na-agwa gị many years ago. To cut the whole story short, 7 days gaa nothing, some months nje kpesa ihe mere nụ nekwa na nwere ebe si mejọ ya na onye na-anara m ihe m na ọrụ ime na-anyere m isi nke o mewu. Chukwu na-agbara onye aka ya dị ọcha. Ịma na enwere arụsị ọbụla ekere nke ọbụla nke na-alụ. Enwere nke bụ ọrụ ya bụ ije ọgụ. Etu ndị ụka na-akpọ nke na-eje ọgụ Archangel Michael. Etu a ka esi nwee na Igbo spirituality. Ọrụ ya bụ sọ ọgụ i protection. Nwere ihe ọzọ na-abụ protection. Nje kọwa etu o si wee dịrị m nekwa ihe dị etu a na-eme emejọrọ ya. Simple, so mkpesa nkịtị ka mkpesa. Sem naba na aka m dị ọcha. To cut the whole story short, 3 months down the line, anọ m na be m akpọ m from Abuja sị m maka ihe na-eme. Asị na celebration na-go on now na n'ogbe anyị na nwoke a na-eze eze na ọgwụrụgo. So ihe na-achọ ịkọwala gị bụ na ihe onye butere na ọja ya na imi na ọnya mana ime akpa nkịtị when somebody was like threatening you. Ihe a na-anọ ọgwụ warfare. Mana ịmụrụgo na mgbe ahụ ọ na-enye m 7 days o jekwa na otu project ya then ọ bụzie na iwe ofeke ị nwere onye na-protect gị ọ gbaa that arrow enwe ọkụkọ nke ga-aga. I can tell you my brother my sister onwe ndị karịa ogologo karịa mkpụkpụ karịa smart na bagoro Chukwu. Mana ọ bụrụ na ịkwa nwoke si akwụ ma ọ gbazie the thing inwego protection, iron protection ya ọ gbaa ya ọ bounce ochigakwa back to onye nwa the sender. Ihe o butere na ọja ya na imi na ọnya ihe ahụ o chere gị ọ nachigharịa. Ịgbara nkịtị, we are living in a wicked world where some people want to dominate others, make others their slaves. Especially mgbe kwụwara aka gị ọtọ. What I preach is your hands must be clean. Ọ bụrụ na ịchọ ka mmụọ na-agbara gị ọgụ ịkwafu n'ọbara.
zere ịnara mmadụ oppression, zere ịnara mmadụ ihe n'ike na ịkarịrị ya, ka ị ghara ịgba mmadụ ọkịka, so that mgbe ọbụla mmadụ chọrọ ka ọ gbaa gha ọkịka, mmụọ agba onye a ọkịka. Ihe a bụ iwu ọdịnala. Ọnyanwa bụ ya bụ arụsị na tempụl anyị na-alụ ihe eji na nchekwa. Arụsị gbagoro tete. As we speak today, arụsị na temple for protection. Aka gị ga-adịrịrị ọcha. Imejọ na mmadụ, ị ga-asọrịrị nsọ ịtọ. Kembụ, ihe nwoke ọbụla ji dị ebube nwunye ya, sọrọ nwunye mmadụ. Sọrọ nwunye mmadụ one. Nke bụ itinye n'aka n'ịkwafu ọbara of any kind. Ma ọ ka imegide mmadụ nara mmadụ ihe n'ike na ịkarịrị ya. Then, ijere na be dibia ma spiritual isi ọnwụ na si ya gwọrọ ọgwụ ka igbuo mmadụ. Gị nwa nwe onye brọda chọrọ ibido ministry, gị nwa na onwe nwe onye bidoro ministry, ị nwere calling, yes, ị nwere okwu okwu. Agba aka achụ ihe na-ata alụ. Ị mụrụ na onwelu ihe must protect your altar. Ịdị afụ na ọ na-aba alụcha ụlọ alụnye thunder protector, ị nwere idea. Ọ ga-abụ a coward act ma ispendere ego lụcha ụlọ mana itinyere thunder protector. That's your effort nwa ike na n'iyi strike ya to pieces. So ịnwa na onwe gị akpọrọ gị ọrụ. Ọ na-abụ ụfọdụ ndekọta ụfọdụ ndị akpọrọ ọrụ fụ ka ha si struggle. Si akwa n'ọkwa na amoosu na-eme gị ha. Ihe ọ bụla ị na-eme na ndụ ị karịrị ike amoosu ya echoka. Because o nwere ndị hetere gị. Sịsọ na-akpọrọ gị ka ị bụrụ small obere chairman na obere grupu anyị nọ. Ị mara o nwere ndị na-agba gị stọọ. Ị mana that small thing na-agwa tuke igota wena, ị mana o nwere ndị ọ na-ewute too much. O nwere ndị ndụ ịdị adịrọ mma. Agwagoro m atụ wee mara gị atụ ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ wee kwotoro Baịbụl. Ọ Jizọs Mesaya ha sị na ọ na-agagharị na-eme mma. Nwere onye asị na ọ na-arụ nwunye ya, nwere onye ọ na-arụ nke ya, instead ọ na-emere ha emere. Ha na-asịsị crucify him, si gbuo ya. Ajụọ ha onye agha hapụrụ ha, si hapụrụ ha onye ekperima, si gbuo eze ha. Nwere ihe na-aghọta. Ihe na-achọ ịkọwara unu nwere ihe ị ga-emecha n'ụwa as long as na this wicked world ka mmadụ niile fụ gị n'anya, ọ dịrọkwa possible. Esikwara na onwere onye tabiri omeji ya. O nwere onye wu relative gị dụstọrọ ịkarị ịgwara ya na Chineke na-emekwara onwe ya aha na ị na-atụ ụtazikwa obere 1 naira. Ị gwa ya ego na ị na-enweta n'ọnwa ọbụla, ọ ga-ebido biil be gị. Chefuzie na ị nwere mkpa. Mgbe ọnwụ na ị kwụsịrị inye ihe onye ahụ ọ chọrọ, obewe gị agha. Ị mụrụ na onwego ndị ife ha nyelụ butere okwu na ụka, ị nwere idea. Ị mụrụ na onwego ndị akụ ha nyelụ nwanne ha butere okwu na ụka, ị nwere idea. O nwere otu ụbọchị, that many years ago, esi m Abuja na-anata East, anyị wee baa na moto. O wee bụ na onwe one guy, nwanne nwoke wee rich man, importer ka ọ bụ. Nwanne nwoke ebidogoro ya how many times origbo ego. As we speak, ọ confirm na moto a na nwanne nwoke na-azụrụ ụmụ ise ọ mụtara. Mana this guy kara ewe iwe na-asị na nwanne nwoke abụrụ ezigbo mmadụ. Na ọ na-asị na o nyere ya ego milion ole ka o nyere ya gbarie. N'ihe o kwesịrị ime ịkpọrọ ya jee China, kọmpanị a na-arụrụ ya nwanne nwoke a nwere ego kontena, na-ele oduru ya kontena, ka ha loodukwuo olu nyanwa kontena. N'ihe kpatara ego na-enye eji agbadiwo na ọ na-enye ya ụmụ obere milion, ụmụ obere ego. Ya bunye kontena ịfụnanya ukwu. Ọ bụrụ ego mpa ka nwanne gị nwoke ji bụrụ ọgaranya. Nwanne nwoke gbara bọyị, esetụrụ ya na bọyị, ọgbọ mbọ wee kwụrụ n'ụkwụ ya na wee bụrụ big man. Ị na-ewuzi ya anya ukwu na o wetara ego ọ gbatara na mbọ ka gị na-eke ịkwụ. This is nwanne nwoke bidogoro ya how many times irikwa ego. Currently nwanne gị a na-azụrụ ụmụ gị n'akwụkwọ. Ị dịrọkwa satisfied. Ihe ị na-ekwu bụ ọ na ọ bụrụ nwoke dịka ibie dịka ata eze na-enye na ebi mmadụ kontena. So nwanne gị a ka ijizi a compare ata eze. Ị ghọtara ya? Onwe onye ata eze biri kontena, o nwere ihe onye a mere o ji wọtụ ya. Mana gị nwere ihe ịwọtụrụ ka a zụọrọ gị ụmụ gị, o juru gị afọ. Ịfụna na nwanne ya echewegoro ya aja echiche a na-echere ka a na-akpọ ime ihe amoosu. Ọ from aja echiche a ịgwọ ọgwụ abata ya, ịpụlan ihe ọjọọ abata ya, obi ọjọọ na-ekworo abata ya. My brother, my sister, ịgbakwara nkịtị. Many have gone.
ndị dị ka gị ndị bere bere na aka ọcha ka eji aga n'ụwa. Ọga kwụba aka gị ọtọ imejọra mmadụ mana protect onwe gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. I repeat 08057837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May you be protected now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.